What's a gun? Sorry, that was you. Go for like. Near yet. Oh, me. Ya buru de Igbo ma onye obule ọdụ mmadụ ọdege ya rubia anyị le jiru la ili Chineke nwata mụ a nrege ọkwọ ọ shekiri dai uru ọmọnụ igere kete gemo bụ imenya iri nye ya gị anaghị gị kpelita
asite anyị Igbo no Igbo mekuru n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Achọrọ ka ịta nnukwu akụkụ onye aka anyị ji n'aka ekpe so that ị na-enyekwa ya nke bụ ihe ọ na-abanye ịghọtago ka bịa nye unu na-abụ ụmụaka ụmụ nwere obibi anyị mechaa unu abịa nke unu ndị vidio clip excuse me hello I only need 2 videos.